We say make we enter street where they are selling fruit. You see it? Where they are selling fruit. See it? Anyị tagoro watermelon. Ọ bụghị everyday a na-alụ sọ ọrụ. A na-alụ ọrụ a na-eri ife. Anyị na-alụ ọrụ anyị a na-eri ife. Come eat. Watermelon. Onye erewa na-adịghị. Ibe anyị ekelekwa m. Agazie.